Ndewo nnọọ n'ụbọchị taa. Na nkụzi taa anyị ga-amụ edemede maka onwe m. Ị ga-amụta otu ị ga-esi wee dee maka onwe gị. Mụtakwa okwu ọhụrụ na edemede a, wee werekwa okwu ọhụrụ a wee mee ahịrịokwu nke gị. Aha m bụ Nwaada Blessing Ifunanya-Chukwuma. Ị dị nkwadobe? Ka anyị bido. Hello. Welcome to Igbotutorials with Blessing Ifunanya-Chukwuma. In today's lesson, we are going to learn about composition about myself. We're going to learn new words from this composition, and at the end of this lesson, you should be able to create your own sentences with these words. Are you ready? Let's begin. Aha m bụ Blessing Ifunanya-Chukwuma. Aha m bụ Blessing Ifunanya-Chukwuma. Abụ m nwanyị. Etoro m ogologo. Nri m fụkarịsịrị n'anya bụ osikapa. Enwere m ụmụnne 5. Mkpụrụ osisi kachasị enye m obi aṅụrị bụ ọkwụrụ bekee. Ahụrụ m onwe m n'anya nke ukwuu. One more time. This time around, I'm going to also say the meaning in English. Aha m bụ Blessing Ifunanya-Chukwuma. You should get the drill of this by now. My name is Blessing Ifunanya-Chukwuma. Abụ m nwanyị. I am a woman or a female. Etoro m ogologo. I am tall. Nri fụkarịsịrị n'anya bụ osikapa. My favorite food is rice. Enwere m ụmụnne 5. Ụmụnne. I have 5 siblings. Mkpụrụ osisi kachasị enye m obi aṅụrị bụ ọkwụrụ bekee. My favorite fruit is pawpaw. But you can in literal translation, you say the fruit that gives me joy is pawpaw. But in the Igbo language, this is just another way to say my favorite food. My favorite fruit. Okay? Ahụrụ m onwe m n'anya nke ukwuu. I love myself very much. Okay? All right. Let's move on. Ka anyị hụ okwu ọhụrụ si n'edemede a wee pụta. Let's look at the new words that we derived from this composition. Ogologo, it's tall. It means tall. Let's see the sentences we made with it. Ogologo osisi kwuchiri ụzọ. Ogologo osisi kwuchiri ụzọ. The tall tree is obstructing the road. The tall tree is obstructing the road. Osikapa, which is rice. Achọrọ m iri osikapa. I want to eat rice. Ụmụnne, that is siblings. Ụmụnne m na-ehi ụra. Ụmụnne m na-ehi ụra simply means my siblings are sleeping. Mkpụrụ osisi, that is fruit. Mkpụrụ osisi, fruit. Mkpụrụ osisi niile dị mma oriri. Mkpụrụ osisi niile dị mma oriri. All fruit is good for consumption. All fruits are good for consumption. Ọkwụrụ bekee, that is papaya or pawpaw. Papaya. Ọkwụrụ bekee. Ukwu osisi ọkwụrụ bekee dị na ngwuru nna m. Ukwu osisi ọkwụrụ bekee dị na ngwuru nna m. There is a papaya tree in my father's compound. Okay? All right. I truly hope that you understood everything that is here. If you have any questions,
please do not hesitate to write in the comment section, as always. Don't forget to practice, practice, and practice. And you do that by speaking out. Speak out. Don't be shy. Don't be embarrassed. Just speak out and practice with anybody, everybody, and even with yourself and the mirror. Okay? All right. For today's homework, create your own sentence with the new words we learned in the previous page, and write them in the comment sections for corrections if I find any need to correct. Okay, please favor this video, like this video, share this video with your friends, with your families, comment in this video, don't forget your homework, and please subscribe. Okay, till next time, see you. Go Messier.